akpọkuola ndị ụka Krist ka ha hụrịta onwe ha n'anya bie ndụ dị asọ na ndụ yiri nke Jesu Kristi iji wee nweta ohere ịba na ndụ ebighị ebi. Bishọp ụka Katọlik na Diocese Ọka Right Reverend Paulinus Ezeokafor nyere ya bụ ndụmọdụ na jamisa akwamozu a chụrụ Maazị Boniface Okonkwo Nwankwọ lagoro mmụọ na St. Teresa's Catholic Church Enugu Ukwu Kansụl Njikọ Ọka. Ọgọchukwu Okeke bụ onye nke anyị ga-akọtọpụrụ gị akụkọ a. N'oke elimozu ahụ, Bishọp Ezeokafor onye kenere ụmụ nwoke nwụrụ anwụ ahụ n'iso ụkpụrụ nna ha kpere Chineke ka ọ nala mkpụrụ obi ya na ndokwa. Onye bishọp ji ohere ahụ wee dụọ ndị Naịjirịa ọdụ ka ha pụta n'igwe na ntụliaka na-abịa abịa. Onye bụbu gọvanọ Rivers steeti nakwa minista na-ahụ maka njem bụkwa ọgọ nwoke lara mmụọ bụ dọkịnta Rotimi Amechi kwuru na ọgọ ya nwoke lara mmụọ biri ndụ nṅomi ma kpee ekpere ka Chineke nye ha ike ha ga-eji wee die ọnwụ ya. N'iti ezinụlọ ahụ aka n'obi, eze ọdịnala nke Akwaeze bụ Igwe Christopher Okpara na State Assembly Chief Whip bụ Honorable Pete Ibida kwuru na Maazị Nwankwọ dewere ihe nṅomi dịka ọ na-ekene ndị bịara iti ha aka n'obi. Otu nwa nwoke ahụ lara mmụọ bụ nke na-anọchite njikọ ọka Dunukọfịa na Anọcha na Federal House of Representatives bụ Honorable Dozie Nwankwọ họpụtara afọ ojuju ya otu ndị mmadụ ji wepụta n'igwe ịkwanyere nna ha ugwu ikpeazụ ma kọwakwa nna ya dịka onye hụrụ udo n'anya. Ndị bịara akwamozu ahụ gụnyere gọvanọ nke Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo, nwunye onye isi ala Naịjirịa bụ Aisha Buhari, onye nke sonyere akwamozu ahụ site n'igwe nzikọrịta ozi Zoom, Honorable Uche Ekwunife, onye Anglican Bishop Diocese bụ Most Reverend Alexander Ibezim, ndị ụkọchukwu, ndị eze ọdịnala na ndị na-emebi iwu nakwa ọtụtụ ndị ọzọ. Ihe pụtakasịrị ihe na mmemme akwamozu ahụ bụ mmanwụ etiri, mgbalụ ndị ọgọ, ndị enyi nakwa ikwu na ibe. Site n'Enugu Ukwu n'okpuru ọchịchị Njikọ Ọka, abụ m Ọgọchukwu Okeke maka akụkọ ụwa ABS.